Gọvanọ Anambra steeti Ọkammụta Chukwuma Soludo ekwena nkwa kwagara ụmụafọ Anambra steeti n'ọchịchị ya ga-eme ka irute onye ọbụla ọchị. Gọvanọ Soludo mere ka amata nke a site n'ọnụ osote bụ Dr. Onyekachukwu Ibezim n'ebe o kwuru okwu na Cathedral Church of St. Faith Ọka n'oge akara ụka iji wee lute n'ala anyị bụ Nijiria ga-emerube mmemme nnwere onwe ya agba nke 62 bụ nke na-abịa ụbọchị Satọde ga-abụ abalị mbụ nke ọnwa Ọktoba. Ọzọkwa Emmanuel Okonkwo bụ onye ọrụ anyị na-eweta ihe na-eme n'obi gọọmenti ga-eweta akụkọ a. Ọchịchị Ọkammụta Soludo n'ugbu a bụ nnọọ nke ihe gbasara ndị mmadụ nọ na steeti a na-echu ụra oge ọbụla ma kọwaa na ọchịchị a na-agbasi mbọ ike ịhụ na akwalite ibi ndụ nakwazi ihe niile gbasara ndị Anambra steeti n'ogogo dị elu. Ọkammụta Soludo kpọkụziri ndị niile nọ na steeti a ka abụ ndị ga na-erube isi nye iwu na-achị steeti a ma na-akwadokwazi amụma dị iche iche iji wee dozie Anambra mee ka obodo a kawanye mma. N'okwu nke ya, onye okwupụta okwu nke Anambra State House of Assembly bụ Honorable Uchenna Okafọ nke ọ bụ onye nọchitere anya ya bụ osote ya bụ Honorable Pascal Agbodike kọwara na obodo a bụ Nigeria ka nwere olileanya ịka nọrọ dịka otu nnukwu obodo na ọ bụ na ndị ndu nakwazi ndị a na-edu ga-ama oke na ọlụ dịrị ha ma mee ya oge kwesịrị na a ga-eme ya. N'okwuchukwu ya na mbụ, onye ji ọkwa Archbishop Ecclesiastical Province of the Niger bụkwazi Bishop nke Ọka Diocese bụ Most Reverend Alexander Ibezim nke ọ bụ onye nọchite anya bụ onye ji ọkwa Assistant Administration Officer bụ Venerable Rex Kanu kwararịrị na mpụ na omekome ka na-achị isi n'obodo a bụ Nigeria n'agbanyeghị na ha nwere onwe ha n'imerime afọ gara aga ma dọọ ndị na-achị achị n'obodo a aka na ntị ka ha bụ ndị ga-amalite ime ihe kwesịrị na ha ga-eme ọkachasị n'iwulite ibi ndụ ndị mmadụ ndị bi na obodo a bụ Nigeria ka ha wee nwee ike gbanarị ikpe Chineke nke ga-adakwasa ha n'oge na-adịghị anya. A nọrọ na ya bụ ụka kwee ukwe dị iche iche kpekweziara obodo Anambra steeti ekpere kpere Nigeria nakwazi ndị ọchịchị dị iche iche ekpere n'otu aka ahụ site n'ụlọ ụka Cathedral Church of St. Faith dị n'Ọka. Abụ m Emmanuel Okonkwo.